the best global entertainment. Luciano Ivona tuzanya polinyama Onyolo makane no wana Makana Luciano no wana Nezena ya busolo Nezena ya bamulolu no wana Alwana mu mwane mu Elizena ndo wana mu Nezena ya busolo no Nezena ya bamulolu Ayo Amala Aluzelie na ya buzolu Nezeno na de mu mane noa Aluzelie na ya buzolu Alwana mwele na ndono Aluzelie na ya buzolu Nyaba muliolu nenoa Aluzelie na ya buzolu Aluzelie na ya buzolu Nena na muzilumu Weta bazi na fukudonu Wezu bazi no mufadonu Ebe fana tazi abufu na zuzu mufanu Neze na fano zinonu Manife faja zulumu fadonu Buzonye genezi banka Moluze no genkafa Bazuze no mufanu Kumu faleze no bankanu No genkafa Umu feloleze no bankanu Neze no nagba wobinu Owe buzili we diline nana molo Makana vana luze nolo Palusigo Ife vana jozi bolile Mana vavulosio Owe buzili vi uteo Makana luzie lenenu Na ya buzu solu mwanem Na ya buzu amulolo Aluzelie na ya buzu Aluzelie na ya buzolu Aluzelie na ya buzolu Alwana mwele na ndu Aluzelie na ya buzolu Aluzelie nenu wadu Aluzelie na ya buzolu Aluzelie na ya buzolu
ezi oyi mma na-akpọzi John John lụziri oge nụzi nwanyị o wee chọbazi nwanyị ọ ga-anụzi wee fụzie Cynthia nwanyị ọmanụ Cynthia malụ nwa nwanyị niile mana mma nwanyị enwere okwizi nwanyị nwere omume na nke mụrụ nwa ya makasị na mmanụ Cynthia na John febigo arịsa mana femelonu nwanụ chacha pawedi bezienụ ife John na-ebela akwanụ abalị niile ya nọzi n'ọlụ ya lụsi ọlụ ya flozi bọọlụ ya lụtara udonu o wepụzili ife wetenụ dizili John nwanne m John nọzi n'agwanụ ọ na-alịọ Chukwu Olise kekele ụwanụ biko ya mmewegenenu ka ya fụ ụlọ afụfụ ya dalụ nwanne ka ya fụ ụlọ afụfụ ya nụ ka o lụziri alilinu Chukwu kuluzie nwa nwoke wee kụnyezi John nwanne m John uwe mwebezi anwụli obi nwoke abụrụzi anwụlinu Chukwu ọbịa ma wezi ya na ya jiri owetizie gaka n'obi donu maka na ọlụ ịlụrụ na alụ n'iyi abụfụ ịdalụ na zizi n'iyi donu nwoke wewebezi anwụ wee kenyebezi Chukwu ifeọma omeli mana o mere ọtụtụ nwoke na nwanyị anọzi na nsogbu amụrụzi nwa mana fama nwezi dede wee chezila oge Chukwu ka mala Chukwu wee yọsizi na ndụ mana ọ bụrụzie na John na Cynthia enwere ozi ndidi na fana mbọ ama mbụzi dịka di na nwunye wee lụzie oge uche Chukwu meziri mana ife ụzọ abụọ ụzọ taa na ya jikoziri ọnụ ma wee chezili oge Chukwu ya bụzi ịfụnanya okwukwe na ndidi n'ife abụzi ife atọ jikoziri ọnụ paji wee chezili oge Chukwu ọnọdụ ifụlụ omoyi nne n'ụwa do biko welu ndidi na ndidi ya kasị akasị uwe zu okene n'ụwa ije ụwa n'obuka oye moke malụkwanụ mana alụsi elele n'ụwa do na ya bụ amụli ọlụ na ya bụ sọlụ do alụsi ele na ya bụ sọlụ oye mokwelu kene alụsi ele na ya bụ sọlụ alụsi ele na ya bụ sọlụ alụana nwele na ndụnụ alụsi ele na ya bụ sọlụ n'ezie n'ọba nwụli ọlụdụnụ alụsi ele na ya bụ sọlụ alụsi ele na ya bụ sọlụ
egwu n'ezie na dị amakanụ osimiri na ya nyere m egwu m si na mmiri Olisa makwezi kolu mụ nazie n'ihi nwanne m maka na alụsi elenu na ya bụ solunu nwe narị ụmụ ụwanụ kwanye m ntị n'egwu n'okwu m gagwuru n'egwu elikanu mana mụ nwabo mekani ya ka m weli ya nwayọ nwayọ dụ n'ebe a na-eje etekanu oyo amala Aluzelie na ya busol Aluzelie oyimudonu Aluzelie na ya busol Ya pamuli olunenu Aluzelie na ya busol Alwana mwele na Aluzelie na ya busol Omega nyawoga nyodogunu Aluzelie Dukolisa mama president Aluselo na zeniyo Alusa na mu Dukolisa nisa Iso mune no wa chukuno domo Aluselo na ya busolo Una amala Yesa It's the best global entertainment. Okwu na-esezili nna na nwa ka na-ekuzi maka ya mana nna na nwa adị esezinu mana ọ bụlụzie na-ekwensu alụbazi ọlụ ya nna na nwa esebezi okwu wee nwebezi nghọtahie ọ bụzili ọlụ dịzili nna ịchọzi udo maka na udo ya pụzi idozi fọnụ ọzọzi oyo amala zenda okwu na-eseli nna na nwa okwu na-eseli nna na nwa okwu na-eseli nna na nwa udo ya kasị akasị okwu na-eseli nna na nwa nna chọbazi udonu okwu na-eseli nna na nwa okwu na-eseli nna na nwa okwu na-eseli nna na nwa nna chọbazi n'udonu okwu na-eseli nna na nwa udo ya pụrụ imezi fanu okwu na-eseli nna na nwa okwu na-eseli nna na nwa okwu
okwu na-eseli nọ na nwa otu nna na-akpọzi Nigeria mụrụ mito Nigeria mụrụ Oduduwa People's Congress na ya bụ kedu Yoruba Nigeria mụrụ Arewa People's Congress na ya bụ kedu Hausa otu Nigeria mụzikwalu ndị Biafra na ya bụ ndị Igbo kemudizi n'ime ya ma n'otu nwa Nigeria a na-akpọzi Biafra na osizi na nna ya bụzi Nigeria na ọma mụzikwani ọzọ mana nna ya jụziri na afa ga-ebizi n'ike mana ọ bụrụzie na-enezi anya ọfụma o mekwala ife nna ya mekwala ya o ji wesizi na ya gana mana ị ga-abụzi nna tizili nwa ya ife tizi ya ebezi na agwa ma lụzie nna ịbụzi nna ọjọọ okwu na-eseli nna na nwa okwu na-eseli nọ na nwa okwu na-eseli nọ na nwa okwu na-eseli nna na nwa okwu na-eseli nọ na nwa udo ya kasị akasị okwu na-eseli nọ na nwa nna chọbazi udo nu okwu na-eseli nọ na nwa udo ya kasị akasị okwu na-eseli nọ na nwa udo ya ga-ejikọ n'ọnụnụ okwu na-eseli nọ na nwa ka anyị lapụti gwezogbenu okwu na-eseli nọ na nwa okwu na-eseli nna na nwa okwu na-eseli nọ na nwa ma n'otegozi aka ya bụ nsogbu bidoziri ọ bụ oge late dim Chukwuemeka Ojukwu ka nọzi ndụ ya na Ugowan jezi na Buri Accord Ghana bajezi wee kpazi udo otu nzukọ ụmụnna abụọ ka fajezi na Buri Accord Ghana fa wee wezila ofu obi Nkochukwu nọzi na Buri Accord Ghana kwulọtọ suzi oyibo 3 hours fa wee kwekọlite na a ga-emezi confederation so that it will enable every region to manage his resources n'imiezi na-aga restructured Nigeria pawe nwela nwule welofobi webatazie Nigeria kanatazi Nigeria ọ̀gá pátápátá wèjúzie n'ife fakulu n'obula eziokwu ma na-ekuzi okwu na-emelozinu na ya butezili nsogbu Ojukwu wewezili iwe wee natazi ana Igbo wee declarezi Biafra Republic na May 30th 1967 ndị Hausa wee juzie na anyị ga-abụziwo Nigeria ma n'oge ahụ na ndị
ndị Igbo ekwebe gozi enyi mba enyi o wee lụzie na July 6 1967 ndị Nigeria wee buzila ya wee batazi ndị Biafra na ndị Nigeria wee lụbazia ya nyaba ya sikwezili ike onye ukwu na-ebezi onye nta na-ebekwazi ya mana ọ bụzi ndị sabotu a na ya bụzi ụmụ Biafra ndị Nigeria wee merizi ụmụ Biafra na ya ma n'oge ahụzi n'Ojukwu anabago Ivory Coast ọ bụzi Colonel Achụzie na ya wụsazila ụwa na 5th January 1970 ma n'ife faji wetizi anya aka n'obizi bụzi no victor no vanquish ya ka eji wetizi anya aka n'obi okwu na-eseli na nwa okwu na-eseli na nwa okwu na-eseli na nwa udo ya kasị akasị okwu na-eseli na nwa okwu na-eseli na nwa okwu na-eseli na nwa nna chọbazi n'udonu okwu na-eseli na nwa udo ya ga-emezi n'unu okwu na-eseli na nwa okwu na-eseli na nwa okwu na-eseli na nwa n'okwu ikpeazụ m ga-agwazi unu bụ na ọ bụlụzi na anyị ga-ebizi dịka wọ Nigeria Timeke na onye ugwu ga-emezila onye ndịda n'ezie na ọ ga-adịzi m mmanụ ka anyị lapụta igwe zọgwe ka anyị welu nwayọọ wee solifa maka na onweli ife ọbụla mebiri emebi n'elu ụwa nke anyị nọ apụghị imezi emezi naanị sọsọ ọnwụ na ya pụziri imezizi mana ọ bụrụzie na anyị ga-anazi anyị anazie n'udo mana ọ bụrụzie na anyị ga-ebizi anyị ebizi n'udo ka anyị lepụ kene tribalism na ya bụzi n'okwu Timeke na onye ugwu ga-emezili onye ndịda n'ezie na ọ ga-adịzi m mma oyo amala okwu na-eseli na nwa okwu na-eseli na nwa udo ya kasị akasị o okwu na-eseli na nwa ka anyị chọbazi n'udo okwu na-eseli na nwa udo ya pụrụ imezi anyị okwu na-eseli na nwa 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 ọ bụ na anyị ga-ebido ka wọ Nigeria okwu na-eseli na nwa Timeke na onye ugwu okwu na-eseli na nwa ga-esi mezi onye ndịda nwanne m okwu na-eseli na nwa ka anyị lapụ kene tribalism okwu na-eseli na nwa ya bute